UGWUMBA. Enwe mgbe ụfọdụ a na-amụcha ụmụ agwa ya aka tinye ofu ga-abụ na ibie na-aga n'aka nri ọ na-aga n'aka ekpe ya bụ ihe dị ebe niile o. Ọ bụrụ na ị na-anya onye mụrụ ihe dịka ụmụ ise ị ga-afụ na n'ime ụmụ ise ahụ na enweretara nke na-awụ ya isi ebe ọ na-atụ m n'anya bụ na nke ahụ na-ebute isi ọwụwa ka a na-aka afụ n'anya most of the time. E nwere vidio anyị na-ekiri mgbe a wee bụrụ na nwa Mgbafọ Prọfesọ Ozonna Soludo gọvanọ na-achị Anambra steeti egwu na-atụ ndị fake dibia na Anambra nakwa ana Igbo niile na nwa ya nwoke a na-afụbu ya dịka onye nwere etu o si eme ihe na ọ na-agbalị ụmụ egwu dị agha na-emere ụmụ ihe dị agha asị hapụ ejekwu na ụmụ mmụọ obodo Igbo bara esi mana kịta o buru ihe dị ka a ga-asị ọ bụrụ na ọ na-aba ya sị na ọ na-eme ihe eze nwaanyị ama m na nwoke na-eme eze nwaanyị. Ọtụtụ ndị mmadụ na-asị kedu ebe onye nke a si banye nne ya afọ, kedu ebe o si mụta nke a nweghị nne oyighị nna onye ka o yiri maka anyị mara na oyighị Soludo amachaghị m nne ya ọfụma mana ama m na ọmaghị ọ bụrụ na nne ya dị etu aha na ọ kaghị dabara ya na Soludo akaghị nnugo na Soludo wụrụ. Kedu ebe nwa si mụta ihe a ọ bụ ọzụzụ ka o si na ya banye na nwa agụ na-atazi ahịhịa ebe tike ndị Igbo UGWUMBA. Biko ọkụfu vidio a na-ekwu Okwenye kịta ha na-ekiri ebe a na o jide ihe ha n'aka enwere ihe dịka ihe akpụrụ akpụ dịka nwaanyị gba ọtọ ka ọmụmị wọta ka ọgịnị ka ga-akpụ nọkwa n'azụ o doghị anya na enwere papi wọta ka eze nwaanyị ka ọ na-eme n'obodo Igbo ka ọgịnị. Ihe mere na esikwa nkwuo otu nsi wee fie because na ụfọdụ nwere channel acting ọ bụ acting kwa na gịnị mere ọ bụ acting ka ọ bụ the boy dị natural ọ na-emere onwe ihe sọrọ ya nụ so ịma na nna ya chụrụ ndị eze nwaanyị na Anambra steeti nyanwa nwere ike ọ bụ na akara aka ya bụ eze nwaanyị so ọ nazie London kịta rụba eze nwaanyị because ka o si akụdatị mgbịrịmgba jangam odoghị na nwere mmụọ na-akpọku and in the surrounding anyị fụ that na ọ bụrụ just ọ nọghị n'ime ụlọ the environment gosiri na ife eze nwaanyị ka ọ na-eme so ịda na ebe akara aka ya dị ọ na ndị opia chụrụ na Naịjirịa chụọ nwa ya jebe London si akwa na nwa gị nwoke a ya bịa zefebe anyị ebe chụsịrị ndị na-efe anyị so na mana ike ọ dị ndị nke ahụ achụrụ ndị a chụrụ n'ihe a mmụọ ụmụ mpịampịa mmụọ ha chụrụ ike ọ dị ha wee chụpụ n'ihe amụghọ m ihe mmadụ na Ozonna bụ Ozonna Soludo na-echuzi nna ya ihu I'm sure that nna ya amanwụzi ihu o ji afụ ya mana anyị rotekwara na enwe mgbe o so ya gbaa egwu mgbe ọ gara soro ya gbaa egwu ihe o mere bụ ka ọ madata na nwa ya ka amakọdata ya na ya na nwa ya rụkwa maka mana obi ya dajụ nwa kemgbe o mechaa data nke dibo ji wekọpụzi final o mere nke ihe dị pọdụkara m everyday sef ọ dị ka sị na ọ chọrọ ịgbacha m ọtọ na dịka ogbo ọgụ ya ka ọfụ adị n'ihu ebe imogo na wonder what kind of son is this like you said isi na awa nna ya isi na ịmahụ nne ya bụ a wonderful woman nne ya bụ very fine woman ọ na-eme ite ọfụma n'ihe na-aba nọ ọ dị nne ya dị well proportion etu a nwunye Peter Obi dị o biliri ana ọ mara mmụọ ha achọ okwu so na dị nwa nwere sonye ama ebe o si mana ife nwa dị shọ bụdatara o bidogo imeze nwaanyị n'obodo oyibo mana ihe a na-ajụ bụ nke o nwere ọgwụgwọ maka anụrụ m na ebe ahụ na ibu Soludo ruo ebe ahụ barịa mba na nwere ike ndị polisi agụrụ Soludo maka na ụmụaka na ndị ihe na onye ọbụla nwere right ime ihe dị ya mma nke a rụtara m ofu akụkọ ofu nwoke onye Igbo amaghị m ebe o si mana akọrọ m akụkọ a wụrụ ezigbo akụkọ na ọ n'obodo oyibo nwa ya nwoke o si Naijiria kpọrọ pụọ wee bido meriwe emeghiri a na-ekwu ọ na-afụ gagara maka na ime ya kpọrọ polisi ka aka o megidere nwoke wee rarie wee rata ya Naijiria rabata ya wee ọkọgo ndị ụmụnne ya ka ọrụ ndị yut si ha nekwe ihe dis boy na-eme n'obodo oyibo erute ebe ahụ immediately ọ pụara ejigodo nwaanyị sizie paspọtụ ya wee kpọzieri ya ikpe ụmụnna ka a nọzi n'ikpe ụmụnna ka a jụwara ya si ya ọ bụ ime what am I saying
onye isi ndị youth dakwasịgodi ụra nne ya wee nyegodi efe a sịgo ma mee ya apụtakwana ebe a nke a na mmanwụ na-agbada ata ka enye deliverance ndị ọgbọ ya wee gbọ onye ga-asị ya Okechukwu agwa anyị niile na-agba bọọlụ mgbe ka eji ruo ebe ahụ eruo na-etipụta gị ihe na-akọ ha ọnụ na eji etu azụ ọgụ ewe jidegodi ya pịa dịka ndị na-eti ya bụ ndị youth ibe ka mmanụ ka Naijiria ka ọ ga-aga ịkpọ polisi ka ebe ka ihe ọ ga-eme ọ chọzie I'm going out I'm going ọfụzi paspọtụ ya gbaa ka ọ nọ mara na Hausa bata ọka wee yozie biko ụmụnna gwara papa ya sị na ebe ọ bụ na o kwetara na o mere ha na ị ga-ahapụgodi ya ka ha zụọ ya na ọ dị ka okweghị ọzụzụ n'obodo Igbo wee hapụ ya pụọ ọ nọchakwara 6 months to 1 year wee fụ na ọbara Igbo abata ya n'ahụ maka o soji ụmụaka ibi ya na-aga na-eme ụmụ ihe ọ dịghị ka kịta kidnapping dị ọ na-agagharị soro na-eme ihe soro na-agba bọọlụ soro na-eme ụmụ ihe a na-eme ọbara Igbo batakwa ya na o wee na-achịzi obodo Igbo by then anya adịwa ya na nwata a ga-eme na andụ m na emechakwuru n'ọrịa ma nwaanyị ya bụ na ihe a na-ekwu bụ ọ dịkwa m ka aghọm dị na ịkpọpụ ụmụaka obodo oyibo n'oge karịrị uru dị na ya dịka ịmụọ nwa kịta iwere na iwere ego ma ọ bụ na ị ga-emenwu ya na ibi obodo oyibo na imere nke a na imere nke a ịkpọrọ ụmụaka gị kpọga ebe ahụ ọ dị m ka ọghọm dị na ya karịrị ebetika tinye ọnụ na ibigo obodo oyibo biko o nwere uru dị na to start with olu dị ya bụ na a na-emecha my children they are all in London they say mommy grandma hi ọ ya wuru dị na class ndị Igbo gịnị ka nkọrọ ọnụ onwe otu uru dị na ya ama ụmụnne n'obodo oyibo o nwebe mfụrụ olu ife ma mụnwa ma ha ncha niile ma nne ha bụkwa anyị si ofu taa wee bịa mgbe onye ọbụla kpọrọ taa do you know why ụmụaka ịmụ n'obodo oyibo ị nweghị right ebe hey Chukwudị ka o mere ife a ọkpọ ndị social welfare ma ọkpọ polisi echi ebe na rum nwa gị ịkụọ aka ya biko gị bata oke ọsịrị daddy I hate you ị na-ayọ na-ewezi n'iwe eji mgbe enyi nwoke na London onye dọkịta mụ na wee chee ịpụ apụ o wee kpọ ada nwaanyị jọgide biko nye ekwekwo na ka ndị nebo mmadụ atụ n'anya na ụmụnne ya nọ ada nwaanyị na-ekwu mgba ya dị ka ebe 10 years or so nyekwa ka mụ na ya ụmụnne ndị ọtọrọ nọ na home alone nsị awaị ọzọ wọsa akpọkwa fon gaza na ịzakọ ha na fon na social welfare abịa hie gị gụnụ gbanyesi ọkụ nsị achịrịkwuo nsị awaị ọsị m dat na wọns ndị nebo ma na ndị nebo eji aka kpọọ ndị social welfare ma polisi akpọ home alone nwe sabọndụ eji akịrị na ọsịmbe nse na ọtụkwa ya then ụmụazị na-eto ọ bụrụ na ọhanye nwa rịpọtụ gị o nwere ka olo skuul obono ticha jụọ asị nke ihe dị etu a gịnị mere kọwara m nwoke ọsara na mpa ya bara ya mba ọsị mpa gị ji webara gị mba mpa gị ji webara akpọ social welfare na nwatakịrị enweghị right mana ị ma na ihe ma eji nata bụ dat na ụmụ m ike mkpọghị oku ịzaghị ọfụma eweta m mgba ajara kapụ gị mmekwa ụkpa ike ọsị ebe a na-azụ ụmụazụ na Nigeria o mere ihe ikwuru ka m nwetara kesi dị very close o mere one man bi ọbịa Amerịka ebe a ka ọ mụrụ nwefu nwa wee na-enye nsogbu nwa ya na-enye ji na aja o mekọta nwa petigide kpọrọ ya nata Nigeria ọ kpọ ha nata Nigeria gwa were paspọtụ ya ha nata ha na kpọnata be hapụrụ with grandmother were paspọtụ ya zori ya ana ọ sị na hapụ wee gbọcha dị nwa wee gbapụ ọsọ jee na police station jee report daddy ya water police come and arrest my daddy police say gịnị ka o mere I said that na he shouted at me I said he shouted at me police na say so I said come and arrest him I said yes now go arrest him for what I said you shouted at I said oh wait your daddy shouted at you okay police na akụ ọ sị nke jana na-ekwu police na akụ wee kwa aka kweri ya ụtọ ọta mgba ajara ha ji apịa ndị ohi wee jide azụ nwa design cha ya si dị nwa ya kpọziere nye nwa polisi gbazie na ya bụ polisi ebe ọ bụ na aka bara mba ejere ịkpọ polisi
na m kazi gị na wound dị ga n'azụ kpọziere m polisi emere hapụ nwaanyị na Nigeria after 3 years nwata wee chenji chazie oge ọ naziri obodo oyibo friends ye n'obodo oyibo wee na-ajụzi maka oge ntazi agwa chenji ya ọ dịghị so macho na-eletu ndị a friends ye n'obodo oyibo wee na-ajụzi gịnị mezi ka ezi transformation parents friends ye wee jụọ the man kumso yuzuru wee gba ha mana ndị nke ọzọ sọnwụ na-ekwezi anata Nigeria maka ama na anata Nigeria atụ ọgụ nga so ụmụazị ụmụnne na-echenjizi nye nwa chenji ebulu ezigbo mmadụ maka na Nigeria na-azụ mmadụ obodo oyibo azụ mmadụ Gọvanọ Soludo most of them go mistake a onye kpata ego ọgbapụ onye obodo oyibo na ụmụazị niile ahụ ụmụ nke ezoga nata Nigeria ụbọchị ịnwụ ọrụ ha isi ha emebu na ha nata nie gị enichaa gị fama nọkarị 3 days here gbapụ ọkwa ifuru unu niile ime na niile ime some of them say hey I don't care about this and fuck you give it to anybody you don't give it hapụ property gị niile ahụ nka na efu niile ahụ ịsọfara onwezi ihe eji eme even ma gị makpọ kpọrọ nwunye gị ịnụrụ nwaanyị ike nwunye gị bezo born again ịkpọrọ eje obodo oyibo ọ bụ na territorial spirit be ha n'ime ha lecture ya oyelu 1 year no divorce o siri n'aka ọ dị natural with them because they agree that na ikwesịrị na-esi na ọ dịghị ikwesịrị na-esi nri na ikwesịrị na-asụ ịsụ akwa mana if anyị nwere culture don't borrow their culture ha ma aha agba nkwụ anyị nwere agba nkwụ ndị ọcha ka esi anụ nwaanyị abụrụ ka esi anụ bichi ịnụ nwaanyị na ịgwa nna gị akpọ ụmụnne akpọ ụmụnna eje ebe ndị ọgọ unu je the first time ọ ya wọkụo ejekwa ọzọ eji ugboro ugboro ka ma na ịdị serious exactly that is ntọnanị bifo ikwugbo okwu isi na ịchọ ozi asịgo nna gasị isi gịnị kịta gị je gbodo ọnkụ maka o nwere ọnkụ aha n'ifo na famili ọbụla nwere ọnkụ ụmụ nwaanyị na-agba ọnkụrụ o nwere ndị ọnkụrụ aha n'ife ikwuo ya owere azụ ka pịawa gị ọnụ ma ọ bụ ụmụada akpụta gị pịapụ gị mkpụrọkwụ n'anya mana n'obodo oyibo dịrọ onye oche abụghị ime ite ha woyi unu move to court after 1 week o nwere ka ọ sị I don't like you again can you give me divorce isi akwụkwọ easy go mana anyị nwere culture so let them come and borrow our own we are not going to borrow them because it won't work so nwanne before you kpọrọ family gị je obodo oyibo mana iluz go ha igente iluz go fa maka na ilu na ya bara nwaanyị mba nwunye gị bụzi ya bụ king nge nwa bụzi nwunye nke ya na-ekwu okwu mana ụmụ ụnụ ka ụnụ nwee ka gị na nwunye gị nwe authority in that house ma gị na nwunye gị bara ụmụ ụnụ mba ịnago so what am I trying to say ụmụazị gara ahịa bụsị ụmụazị ịkpọje obodo oyibo ma ndị amụ n'obodo oyibo na ọ dị gị mma onye ekwe gị mee sacrifice ụmụazị atụnite gbọrọ ha nata Nigeria a na-enwezina na-eme ha favor maybe nke ya na bụ ike ụmụazị nweke gụta ihe ka secondary school hi gbọrọ ha jebe obodo oyibo ha go university here ọ go university sense ya baa n'isi onye ọbụla ọrụgo street ọfụma o jee na ọma na ihe ọ bịara na abụ hustling o nwere ka olu mee masters mee PhD ifukwa ya enwe ka metin ụmụnna ife ọ nataghị bịa zọọ ha na ụmụnna erute ihe ọbụla onye kwa ya ka ọ kwagwara ọ sị ọ maka Amerịka nke ya gara mbọsị obodo ọ sị gị azọ ha na ụmụnna asị na enwe metin ụmụnna na 31st ọgba flight tetọn 38 ụnụ na-ekwu ọsị bịa nwoke gịnị ka ị na-ama ya ka na anọ gị na onye tọrọ ụnụ iserigodi ya eji ụnụ eji iferat n'ọnwa afọ ka ọ bụ mana ndị nke kpọ Valentine adịrọ dị natan mba ndị ahụ bụ ovadiba ya bụ na nkewa okwu niile tupu ya pịachie ọnọdụ a bụ na na-afụghị uru ya ka epetike na-ekwu na-afụghị uru dị na ị gara mụọ ụmụ n'obodo oyibo hapụ ha n'obodo oyibo maka ofu ihe bụ na ha ama nata obodo anyị igbo ọ bụ na ọ bụgodoro na ha nata na ha nọ ka ndị efu enweghị ihe doro ha anya na-eme ebe a ahịze Trump maka enwe mgbe ọ na-abụrụ mgbe ụfọdụ ịchọ iri nwunye gị enu ọchị ga-amụkwa nke a n'obodo oyibo ị nwere ego ya after all na onye nke a gara mụọ nwe n'obodo Trump si mba ọ bụghị every time nwaanyị na di ya na-eme ọ na-asị na ị ga-akpọpụ m obodo ka e wee weta citizenship eji esiti gịnị ọ bụrụ na ị nwere ego gị obodo oyibo gaa meghe na mgbe akọ na uche gị zugoro oke ọ bụghị na a kpọpụrụ n'obere nwa biko ndị nne na nna ọ bụrụ na anyị ga-eji ihe mere onye ọzọ mụta ihe maka na ọ bụrụ na agụọ ndị nọ n'obodo oyibo ụmụaka ha mechara baa uru
abụrụ na adị 100 ha akarịghị ise exactly akarịghị ise bụ ndị ji ntọala omenala anyị wee zụọ ụmụaka ha enwe m ndị oyi n'obodo oyibo na-abụ mgbe ụfọdụ anya please anya ha biko mana na okwu anyị na-ekwu bụ ihe gbasara nwa Ọgonna Ozonna nke a dị m ka amaghị m otu ọ ga-abụ ihe a so na isi ọwụwa gọvanọ Anambra steeti nwere kịta maka ama m na ọkọ na-akọ ọkụ iko anya na-akọ onye nwanne ya na-ada agbata egwu ma ya bụ ka bụrụ ụdị nke a anọzi na soshal midia nwatapụta ọ na-eme ụmụ ofu onye ara na bayisi isi na udummiri bụ mmadụ maka ya ọ na-aza bụ udummiri asị udummiri bụ asị ya ọ bụrụ na mmadụ niile bụrụ mmadụ ejiri mmadụ megịnị ya bụ na a ga-amụnata ndị ga-enwecha ụmụ kele onye nke a nwere kele gị mana ihe anyị maara bụ na osighi n'aka nne ya kama na o nwere ike isi n'ọzụzụ o nwetara n'obodo oyibo ebe ọ bụ na parents enweghị ọnụ ya bụ na ọ bụrụ na ịchọọ ma ọ bụ na ịchọghọ ka ihe mere onye ọzọ mee biko nọrọ na Naịjirịa ma ụmụaka gị ama m na ọ bụrụ na ọ nọ Naịjirịa ọma nru eto ahụ ọ nọ kịta ọma nru eto ahụ ọ dị mma anyị chọrọ ịpịachi ọnọdụ a epetike ọ dịkwa m ka o ruo mgbe anyị ga-ana pịachi ọnọdụ Ozonna nwa anyị nwoke maka na asara ngasị bụ onye Anambra ebe nwa anyị nwoke gee ntị ka m gwa gị ịma na ị n'obodo oyibo ibi London ahụ be nna gị read my lips London ahụ be nna gị ihe ị na-eme na isi na-efe isi kpakakpakakpakakpaka ịkaba nke ịghọta ije kwanyere nna gị ugwu ka nna gara enwe na BP kwanyere nne gị ugwu ka nne gara enwe na BP ihe ị na-eme bụ you are setting your father up for high BP ụmụ gị nwa gị mee gị ihe a ka eke esife na ya maara na ọ dịghị mma ọzụzụ ahụ anyị onye ka ha na-ekwe ya ị kwesịrị ịma that na your parents are feeling it ihe ọ bụ gọvanọ all eyes on him every time he dey na social media ọsọ gị nwe phone ịchọgide pụọ out of social media ka ị na-afụ ife ị na-eme every day je gbara ọtọ ị na-eme ka ndị mmadụ na-efi that na ebu nwoke nwaanyị imezina ya you are disgracing your father and ụmụ gị mee ka eke esi efi o nwere ike ị na-efi that na it doesn't matter it matters ị bụrụ onye ọcha ịbụ onye isi ọfịa na Anambra steeti nna gị bụ ezigbo onye Igbo nne gị bụ ezigbo onye Igbo ife ị na-eme echu anyị ihu ụmụ ndị ọzọ ọsọ gị ga-akpọjiri obodo oyibo o nwere ndị ọzọ akpọjiri obodo oyibo ndị adịsị dị far better emezina ya then Gọvanọ Soludo ihe agbakwara na different not together ọ dịzikwa n'aka Chukwu mana ọ bụ na ọ dịghị possible Elion nwee back to Nigeria ịlọta back to Nigeria paspọtụ ya fuo o nwere ka ọ bụrụ ndị aka odo nwere ike nye na ha jam asị na paspọtụ ya furu na-anara akpa ịma ihe na-ekwu Igbo ka nna asụ Igbo ka nna asụ ọzọ ka hapụ nyere ụmụazị na Naịjirịa ka ndị otu taa ya isi n'ọnụ ka ndị otu dọọ ya ibi ka sensị bata ha n'isi maka ihe a na-eme ọ yara aga from bad to worse sụọ n'oge maka na sị gị were ohie chọọ ihe ojii chijie ya fụzie ọzọ ama that na as a father ama na ọ na-ewute ịnabala ha hapụ amụ ya na amụ n'ilo ịnabala ha because na onye nwanne na-agbaji egwu ịbụzi onye nwa ya na-agbaji egwu ife Ozonna na-eme adịrọ mma tụarụ gị na onye bego tụarụ ọ bụ na ya eyọgide megide mee bribe whatever mee ihe ọ bụla ya eme ya nataba anyị mgbe ọ nataba obe anyị ịmazi ife ihe mere onye Igbo kebe ịmaghị ejuo Ugwumba TV ka anyị gụọ ihe ya eme ndị be anyị kene m unu ọ dị mma na ịpịachi okwu nke ma ana m akwado ihe Epetike kwuru etu ọ bụ na ọ nata ha na inauguration nke second term maka ama m na ọ nata a ga-achọ nata ofu ihe a ga-eji yọrie kerie ka mmụọ fewie tutu na ọ nata ọ bụrụ na ọ nata gbọọ leader youth ụmụnna gị gbọọ asị ya biko maka enwe ihe mama ji ụmụ obodo mere mgbe Buhari tiri ji ụmụ obodo ga nwa ya nwoke nke ha nwụrụ kịta Ifeanyị anyị niile anyị bụ age mate o wee kpọọ oriri mbọsị ahụ
si biko anyị na-abịa na-esonyeru nwa ka anyị niile soro na-agba bọọlụ maka iruo na kọmpaụnd ji ime obodo o nwere ihe dịka field na-abụ empty land dịka ebe ahụ magburu onwe ya na mma ọ ga-abụ ịchọgodo ịgba bọọlụ ị ga-agba bọọlụ ọ dịka stadium o buru ibu ewere ma m ka arụchi gị kịta ya bụ nwaanyị wee siere anyị oriri esoghị m ga mbọsị ahụ mana anụrụ m ihe mere si biko ka anyị na-abịa esonyere ya kamgbe ahụ bọọlụ na-abụ ma ịtọ nọ ebe ahụ apụta echuzo bọọlụ a na-agba ana na-akwanyere ya ugwu nọ ịma na mgbe ahụ na onye nwe bọọlụ nyanwa ọ ife anyị na-esele and ọ dị wa ntonto gbata ihe na ịkwa aka ya too much ọ daa n'ala ị gaghị ya biko adị ama ama emechibido geeti mgbochi ọzọ mana a bịara mee geeti beji ime obodo ghere oghe baa boys a na-abata osi etu ahụ na-echefuta ụmụ ihe ụfọdụ si etu ahụ na-emegara etu ahụ uche ya wee bịa dịwanye onweghị ihe a na-eme na vileji ọ na-ama maka na a bịara kpoko ya bụ Soludo ọ bụrụ na ịkpọta ụmụaka ndị ụmụnna gị na ndị ọzọ ndị agbata obi ya na ha na-eme ihe na nke na ọ na-anọ n'ime ụlọ bụ mba ọma mkpọniru polisi na Naịjirịa ada eme eme ndị yut dịka etu ahụ si kwuo etu paspọtụ ga-esifu abụghị nke ahụ abụghị nsogbu ebe a ga-akpọ gị na etu a ga-esi mee ya abụghị nsogbu n'ihe ọ ga-abịa ebe a bụ rehabilitation period and I get rehabilitated by force as long as na onwe age mates ndị otu ya apịapụ ya ara mara etu esi mee ya echefuo na papa ya bụ gọvanọ ụmụaka bụ anyị ma etu esi eme inye ha na permission enwe etu a ga-esi mee ya brain ya na-achịta azụ hapụ ịdị na-akpụtara ya aja afọ ahụ na-akpụtara anyị nwa bụ ndị Igbo aja afọ maka ọgụ anyị na-anụ anyị kwadosie gị ike na ihe ikwu na ya ka anyị kwụ na ị na-edozite a na Igbo site na Anambra ya bụ na ihe ọbụla bụ ebe ekwensu si chọọ ịga amụ ihe na anyị nwere arụ anyị ga-atinye ya bụ anyị ji wepụta okwu a n'ụbọchị tata maka ya bụ ihe abụghị ihe dị mma iwepụta na soshal midia mana ọ dịgo na-adị etu ọ dịgoro adị ihe anyị na-achọzi bụ ka anyị mara etu a ga-esi weta ụsa nye ya bụ ajụjụ a na-ajụ kedu etu a ga-esi kpọghachite ya bụ nwa ka ọ ghara ịna anyị n'iyi nwa anyị niile ka Chineke mezie okwu Ugwumba onye nke m